n'ezinụlọ ọbụla udo dị maọbụ ebe ọbụla mmadụ abụọ na-ebi ofụma, leruo anya a na-emegbu otu onye n'ebe ahụ, maka na ọ bụghị ihe niile ka ọ na-etinyere anya. Ọ bụ ya bụ eleta aghara. Eleta aghara ka ọkụ ji wee hapụ ite gbuo ihe nọ n'ime ite. Ọ bụ eleta aghara ka ndị gboo ji ebikọta ọnụ ruo na nka, maka na ha na-ehi asaa n'anya jụọ ese, leruo anya ofụma ka ha mara ma ọ bụkwa ihe ha ga-emenwu, maka na ha ma na njem alụmdi na nwunye abụghị ka nje pụta. Mana taa ịgba alụkwaghịm akarịala. Onye ọbụla hụ n'ụzọ, ma nwoke ma nwaanyị. Onye chọkwaranụ ka emegbuo ya. Chefuo na ka elechata aka mgbọ ji atụ enwe n'isi mgbe ezinụlọ bidoro bunwere ibe ha ihe n'obi. Onye ọbụla na-akpa n'ụzọ nke aka ya. Ịhụnanya nwụọna n'ezinụlọ ahụ. Ntị adịkwa. Damian na nwunye ya na-enwe okwu. Ha ewere ya buoro ibe ha ihe n'obi. O ruo n'abalị, nke nwoke chee ihu n'ebe a, nke nwaanyị chee ihu n'ebe a, mana ha nọ n'otu akwa. O ruo otu ehi ụka, onye ọbụla akwado mmapụ gawa ụka. Onye hụrụ ha ọ dị ha ka ha bụrụ ha, mana ha amaghị na ihe dị n'ime ite abụghị anụ. Nke nwoke gbasie egwu ike, nke nwaanyị asị n'obi ya, ewu ọ wee ebe a na-ahụ gị. Nke nwaanyị kụsie aka ike, nke nwoke ekwuo n'obi ya, iberibe, nzuzu nzuzu. Emesi ụbọchị ahụ gbasa ụka, asị ụmụ nwaanyị chere. Nke nwoke akpọrọ ụmụ ya abụọ tinye n'ụgbọala nke ya kpọrọ ha laba. Ka ha nọ na-eri nri, moto nwunye ebume họn n'isi geeti, ọ bụrụ nwunye ya. Damian na-etie nzuzu nzuzu, iberibe. Lekwa onye mepere geeti, nye bata mmanụ. Ọ kụpụrụ ya ntị. Nwaanyị aka na-egbu họn. Obere oge ekwentị nyanwa akụwa. Ole anya ọ bụrụ nwunye ya. O tie nzuzu nzuzu. O kwe ha aza anya bụ ekwentị. Ekwentị ya akụwa na 4 missed call. Mgbe o ji hụo ya n'anya bụ mgbe getiman ya gbara bịa si ya na madam a na-ekwuzikwa okwu n'ime moto. Mgbe ahụ ka Damian ji wee cheta na nwunye ya na-enwe ashịma. Ọ gbara gaba ebe ọ na-edeme ihe la. O wee bụ na nke nwaanyị chefuru iji ya eje ụka. Ọ bụ ya ka ọ na-akpọrọ ya ka o wedatara ya mgbe o pirikpuru ya. O wee gbara gaa ka o wegara ya. O wee bụ na nke nwaanyị agafeela. Mbọ niile ọ gbara ka ọ tụtee ya onweghị nke nwere isi, maka na ụra kwere izu abụrụgo ọnwụ. Gee m ntị. Gbaghara onye gị na ya bi n'ime ụlọ. Gbaghara onye ọ bụ gị na ya. Omume dị n'iche n'iche. Etu ihu anyị si wee dị n'iche n'iche ka omume anyị si wee dị n'iche n'iche. Onye na-achọ onye na-eme ka ya na-ebi naanị ya. Agwa mmadụ niile abụrụ ofu. Ihe onye na-eri ka ibe ya na-asọ. Agwa onye na-atọ ya ụtọ. Onweghị onye nyochara ike ghara ịhụ ya nsị. Obiọma nyere ụwa. Nkịta niile na-ericha nsị, mana ọ bụ nke ahụrụ ya n'ọnụ ka ama na ọ na-eri nsị. Butuo na onweghị ihe eji ekwu na oke eme n'elu ụwa. Ya gazie.